Be anyị ekene m unu daalụnụ Igbo anyị abịa. A sị m na mma abịa kọlụ unu ihe maka UK visitor visa. Ọkwụnụ mana asị na Cynthia dị n'Enugu ebe a na-eme biometri, ebe ihe ejechije akwụkwọ emeela gị visa proses elu gị ịma ngazi Lagos maọbụ Abuja. Ụmụnne, ọ bụ okwu ụgha. Mụnwa omego m ya ka m jisi ka m bịa kọlụ unu ihe mee m bụ na visitor visa na-ewu na asịsị mebe nọ na Jenụwarị o take effect. Ana m emelie nwanne m nwoke, anyị melide oluosi kwụọ ụgwọ asịzịa ka eweta slot mgbe a ga-abịa mee biometri. Afọ ọzọ asị no slot, ịchọọ kọntaktị afụrọ, ịchọọ email afụrọ. O nwere m ihe ha debe dialogue box, lee complain, nleelefa complain si ya why there is no slot. I want slot for my brother. I'm appealing for my brother. I applied for my brother. Where is slot? Why there is no slot? Ndelidedeche nkịtị ite kpamkpamkpam nkịtị. Onwerekwa onye reply m wee che 3 days ga wee gakwa na slot asịkwa no slot. 3 days nke ọzọ gakwa aga m ya 9 days ebi ya wee fụ na afro slot wee dị worried nsi onye kwụcha ụgwọ a na-enye slot ebe ọ ga-abịazi appointment wee mee biometri, chinye akwụkwọ, mee ihe niile ka ezie afro wee gakwube ndị ọkachamara. O nwee nwoke be anyị ọgalagidi ya bụ nwoke be anyị o si n'isi kata na ọ na-emekwa student visa, na-eme work visa, na-emekwa ụmụ visitor visa. Ọ bụ aka ọlụ ya, ọ bụ ihe o ji meli aka ọlụ. Ịma ihe onye ji meli aka ọlụ ọ na-ama anyị ọfụma. Wee gakwubie as family friend anyị wee si ya na ihe na-afụ wee tipụ mkpu n'ike. O wee sị m ọ bụrụ na m gwakwara ya wee mebie ọ ga-asị m ma etinye n'ihe na o megie na o nwere experience last year a sị na ọ dị ebe ahụ. O wee galuo wee dị disappointed. Ndị niile ọ na-emelu visa dị disappointed na ọ bụkwa ụgwọ ka ọ gbalidefa return ụgwọ visa ahụ. Ịkwụchara ụgwọ visa fee ahụ akụchie $150, akụchie no slot. Kedu ihe ha ji nye anyịnya si na ọ dị n'Enugu, ọ dị na Port Harcourt? Ihe ejije nye anyịnya si na ọ dị n'Enugu na ọ dị na Port Harcourt bụ ka a na-calm down, ka a na-calm agitation down. Maka ndị be anyị na-enwe mwute na-asị onwere ihe dị na be anyị, onwere gọọmenti present dị na be anyị, onwere ihe dị attractive dị na be anyị. Ọ bụ sọ họteelụ ke ndị ga na-abịa na-alalụ na họteelụ afụ okwu sọ họteelụ, no company, no embassy, no nke a, no ụgbọ mmiri, no ụgbọ elu, no bridge. So fa wee kwuketa ihe agitation na-eme fa wee mụrụ ụma bịa tinye wee mee anyị pọpị. Ọ bụkwa ndị be Eliza mere ihe ahụ. Ndị be Eliza ọ nara awụ ọkụ ọdụrụ wọkebụl na ọ bụ na ichuzuo Lagos maọbụ Abuja ọdụ wọkebụl. Fa ji Port Harcourt zone center ya na Enugu wee mee anyị pọpị. Ọ nara alụ ọlụ ma ọlị ya bụ mmadụ adabakwana n'ọnwụnwa ahụ. Onye adabana ọ na-abụ ihe mee m mpụta tisila ọra si na-ekwu ihe mee m maka achọrọ m ka o mee onye ọzọ. Unu kesaa maka onye amara ka ọ mara, onye ekwere ka o kwekwelu na ọ na-eme. Now ana m emezi application ọzọ with another email nke ahụ akụchigo m na-agbazife ụgwọ fa return ọ dị fee. Now amara m mgbe fa ga-return ya. Chai ụmụnne, ihe a wee mee anyị pọpị, ekwensu eme anyị pọpị. Chineke, ọ bụ ihe jọgburu udene ma sigbuo nkakwụ na a na-emegbu ndị Igbo n'ụdị ya. Nya onwere ihe dị na be anyị. Ọ bụrụ ndị Hausa fa pụrụ mmefa ụdị ya. Ndị Hausa na-efichalụfa shu alachafe ike na-agbalụfe odibo maọbụ ndị Yoruba ama mma mefu ụdị ya. Mmegbu nke a kalie onwe ọ kalịa na-afụghị ihe eji azọ Biafra ka ọ bịa na ndị kwarugara anyị wee bọksụ anyị by the corner. Onwere nke anyị pasta ya ka ndị be anyị ji hapụ ije. Ọ bụrụ na onwe ihe dị na be anyị iche na mpụ ije bụ ihe mma, mpụ ije bụ ihe jọgburu onwe ozugbo na onwere ihe nọ na ya kọntrị.
o nwere ihe nọ na be gị iji apụla ije. Ọ bụrụ na ihe nọ na be gị ịma mmakọta a na pụọ ije o nwere ihe nọ na be gị. Ya bụ ndị Yoruba na-emega anyị anyị je na-agbachitelifa mmiri, ndị Hausa na-emega anyị je na-alachafe ike Abuja Yoruba na-afụgo ihe eji apụ ije. O nwere ihe nọ na be anyị. Ndị a megbuchere anyị kpụọ anyị n'ala wee were embasi si na ọbịago wee mee anyị pọpị inwe anwa wee gbagha m okwu mee nye ifụkwa ya ka ọ na-aga. Kesienụ were enye onye ọbụla. Ọ bụ ihe gbatakwụlụ update ka m na-agwa m ihe. Onye ma na ojego ebe ahụ ọgalịa ya bịa gwa m, ya dee na ojego ọgalịa dee nye. Ọ bụrụ na ihe a nna ya kọwa mmee gị dekwa enye na o mee gị ka afụkwa n'anya na m anara asị asị. Mụ na onwe m melie wee mee m one a o mee m o mee m n'anya vam. Ọ dị m ka majik, ọ dị m ka a ga-asị na ọ bụ ya bụ fim mfi aka n'anya maka ụmụ ihe a ọ na-emebe na mba United Kingdom. Ọ bụ rush dị n'ihe ama nwe slot ije na-enene ịnọkata ifu slot. Mana nke a since 9 days ka m ji na-enene ka mma ma slot ọpụtara mgbe kpaba ọkacha mmalụ onye ka mmalụ onye ji wee mele aka ọrụ, onye ji na-akpọbata ụmụ mmadụ ma work visa a na-ekwu ma student visa. O wee si na omegie kandideti ya niile o tinyere Enugu fancha ọkụchiluo taa wee mee nye like this na ọ bụkwa Enugu Abuja ka o jebezi maọbụ Lagos o wee gaa. Ị na-eme na ọ ga-agala gị n'Enugu a faji eme anyị pọpị. Unu afụgo mmegbu, unu afụgo ka esi bọksụ anyị by the corner. Mgbe ebidola agitation na-agiteti asị na anyị a na-emeke a na-agiteti si ka nwere onwe asị na anyị a na-emeke na anyị na-eme n'efu. Ifu ya ndị Yoruba ọ na-agazili fa n'ọlụbefa anyị na-awụtabefa emefe asị na anyị bịa na-awa anya na befa. O nwere ihe dị n'ala Igbo. Unu gbagha unu lụọ ụka unu fụ n'anya jee mama gị na-abịa maọbụ papa gị ma nwanne gị jee tinyelie Enugu Center n'ebe ọ ga-eje mee biometrik ka ifu ya ka ọ na-aga. Ifuru na omego m nke mee m mma na-ewepụtali unu mfe ihe mmele agazirelu mma agwakwu ya unu ka ọ ghara ime mmadụ. Unu afụghị ya bụ unu kesie enyi ka ndị na-amara amalị ka ndị na-ekwere ekwete na ọ na-eme. Ọ bụ ọkwa na asị na ọmụnwa ka ume now ana m eme ọnọdụ application kịta ngwacha unu ihe a kịta ana m eme ọnọdụ application with ego ọzọ. Ego nke a ntinye ọkụchigo mana asị na fa ga-refund ya ya bụ wee bụrụ nnọọ enechiche nne anya dimkpa na nne nwaanyị unu ma na anyị na-apụ ije too much wee mee anyị ya. Ọ bụ ihe jọrọ njọ nke ukwuu. Ka emesịa na